Francis Chikezie Ugodinobi one of Asia Ochubadi Kofia Odogwu na Congo DR Kezi maka ezi lọlọ gị lọlọ Lilia Osodi eme nwaanyị dị mma ekele kwe nke ekele na tukere ngene kuli ahụ eje asị ka ekele kwe ezi ọya Chief Stanley Obodagu Yesu do buruburu Oju na-eme ọgọ Ọbata Ifeanyi Ochubadi ke n'ife ikwulu emego Ochubadi Kofia Odogwu na Congo Hashi Francis Ochubadi ke Odogwu na Congo DR ezomo ekele kwe nke Let's Benedict Chikezie Ezinna udegi na ndị udegi na ọnwụ ezi ke nna egwu Ochubadi Kofia Odogwu na Congo ezomo ọgọ n'ihe wejewa mara ụbọ ihe gabu bani ba isa isbebe Ochubadi ke Ochubadi Kofia Odogwu na Congo DR Ugodinobi ube Inekiriwo ya shiri na ọga shiri n'ihu Ochubadi ke ube ruo Inekiriwo ya shiri na ọga shiri n'ihu Ugodinobi one Odogwu na Asia Kezi maka ezi lọlọ gị nwaanyị ọma lọlọ Lilia Osodi eme nwaanyị asị m ijebe jebe n'ụwa ijebe ije awele Ochubadi Kofia Odogwu na Congo DR Kezi maka ezi lọlọ gị Lilia nwaanyị ọma Idebere onye ashịrị na ọga shiri n'ihu Igbo na tibo kokoko Ochubadi Kofia eje ka bịa Ochubadi ke mmemme anyị n'izoro mekọrọ Ochubadi Kofia n'ife ikwulu emego
okoro mụwa ma mesi mụ na ịgba agbabara ike ọbịa okoro mụwa ma mesi mụ na ịgba ya okwu ọchụbadị ike na oke alụsị ibu ka ibu anyị agbọrụ ya elebe oke alụsị ibu ka ibu anyị agbọrụ ya elete arọ ọ bịa ọ ka ọ dị oo n'ọdụ egwu ọchụbadị ka ọ bụrụ na ada eze ụmụ oge egburu ogene godi n'obi na-asa niile ụbọchị mbịara ube gị n'ọdụ egwu ụbọchị abịala be gị n'ọdụ egwu ọchụbadị ike na-agba ogene n'ụlọ niile a na-agba enugwu mana ọ bụ enugwu bụ ndị nwe ogene enugwu baịsa ọbụrụ na ada anyị eme na-efe ebe ya ndụ ụka ebe njele eje na-agba egwu ọchụbadị ka ọcha na-agba ogene ịma na ebe njele eje n'ọdụ egwu anyị ezebe a na-asị amụ na ogene eruwo m asị amụ na ogene ịma na ndị be anyị na-eme ogene ndị mụrụ ụmụ na-apịa ogene anyị eme na-eke ebe ya ndụ ụka ebe njele eje n'ọdụ egwu ebe ụbọchị ọbụrụ na ada kerụ ndụ na-eme nganga Igbo ụbọchị ome nganga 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 ọ bụrụ onye na-eyi anyị ọ bụ sọ nwụ na-eyi anyị egwu ọ bụrụ onye na-eyi anyị ejikwa m ihe n'elu ejikwa m ihe n'elu ejikwa m ihe n'elu ejikwa m ihe n'elu ejikwa m ọnwụ bụ dibịa ejikwa m ọnwụ bụ dibịa anyị ejebe Abuja mụ na ogene anyị ejebe Abuja mụ na ogene ndị South mụ na ogene anyị ejebe South mụ na ogene ndị Oduba anyị mụ na ogene ege ejiwo mba na-akpọ ogene agụwa eze na ọbụrụ na ada ebe njele eje n'ọdụ egwu ihe menu ikwunye mbe esi ogene ọchụbadị ka ọcha na ogbunu na aka kwambele mbembele mbele kwambele mbe kwambele mbe iyo kwambele ọchụbadị ka ọcha odogwu na Congo DR ugodi n'obi odogwu na Anasịa asịrị ijebe ejebe ije awele maka isi m kenele ga-ezu anyị gị kezi maka ezigbo ọyị gị nwoke Chief Stanley oju na-eme ọgụ ezi ugbo gburugburu be anyị asịrị ijebe ejebe ije awele ọbata ife be anyị n'ọkụ ọbata ife ịmakwa mgbe egwu na-aga eje kiwe oge na-agbawa ụbọ eberebe ejewe ịma na ụbọ na wadawa mba na ibe anyị na-ajụ ese ya nna ọchụba cheta ekwe na ife ikwulu emego obodo na ọbasịa Igbo ni ijeri jamode na mgbago ọchụbadike alọ Igbo obi na-asịa eze omọgọ High Chief kama kesi nna gị asị m ịgabi ijeri asị m aja ife emekwara gị eme ugodi n'obi na-asịa eze omọgọ ụbọchị ka be ugodi n'obi aja ife emere aga ode kezi maka dadi gị late Chief Benedict Chikezie ọbe asị m ude ya na ndụdo ya n'ọnwụ ezike nna ekwu na ị ga-adị ka Chineke ada agwụ ude gị na ndụde gị n'ọnwụ ụbọchị ndị abịa gị n'azịa ọkwa ife niile ka anyị mere modogwu ọkwa abalasi ka ndị wee kpọla ego naba ọchụbadike na asịrị idebe ije awele ndebe anya
amalu bondese o. Aro. Asim arame no sura amalu bo. Olo. Pam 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 pam. Ochuba ne kuyele magunishi, oyabala gombo ne kuyele magunishi. Ochuba ne kuyele fuagunishi, ne kuyele magunishi, oyabala gombo ne Ochuba ne kuyele magunishi, ne kuyele fuago, ne kuyele magunishi, oyabala gombo ne kuyele magunishi. Ugodi no biweru go beji ne tema. Kaje boy to banjiro banjina be woso kaje boy to